na-eshare video m, ọ gị maka nna nwere this open road. Onye ọbụla na-eshare video malite ego, onye ọbụla na-eshare my video, ọgụ ka nna nwere candle a, ụzọ gị niile ghere oghe. Onye ọbụla na-eshare my video, gị ka nna nwere ọkụ ife a, asị ka ụzọ gị niile ghere oghe, ụzọ gị niile mechiri emechi tata, ka ụzọ gị ghere oghe. Ndị niile na-eshare my video, ụzọ gị niile mechiri emechi tata, ka ụzọ gị ghere oghe. Onye ọbụla na-eshare my video, asị bido tata gaba, ka ụzọ gị ghere oghe, ka ụzọ gị ghere oghe, business gị ghere oghe, akụ gị ghere oghe, ọrụ gị ghere oghe. Onye si ka ọ mụọ gị amụ, gị nwa ya atọ nụ mụọ ya amụ. Ife ihe eji wee mee Christmas, ọ gaghị akọ gị. Ife ihe eji wee mee Christmas, ọ gaghị akọ gị. Ife ihe eji wee mee odogwu, ọ gaghị akọ gị. Ife ihe eji wee mee Christmas, ọ gaghị akọ gị. Ife ọma ya emere gị, ego ya abịara gị, Eji m akụ ya agha abịara gị, eje ọgụ. bunye na-abụgo nke gị, agbara Oji abụgo ọkụ nke gị. Onye si na-eri na ị gaghị anọ ndụ, onye ụlọ ọzọ ịtara, onye nọta ya eche na tara mmiri. Ọ ya adịrị gị na mma mbọsị Eke, ọ ya adịrị gị na mma mbọsị Oye, ọ ya adịrị gị na mma mbọsị Afọ, ọ ya adịrị gị na mma Ebulite ụzọ. mbọsị Nkwọ. Ebupụgolu gị ọnwụ, ebupụgolu gị ọnwụ, ebupụgolu gị ọnwụ, ebupụgolu gị ọnwụ, ebupụgolu gị ọnwụ. Ọnwụ ike apụọna, ọnwụ mberede apụọna. Ebube mmadụ asị obi kulie. Ife iyi apụọna, ife alịrị apụọna. Bunye elu ka m na-ekwu n'ebe ị nọ, bunye elu ka m na-ekpe n'ebe ị nọ, awele ka m na-ekpe n'ebe ị nọ. Asị m chi m ya gbaa ọgwụgwọ afụfụ, asị m chi ya gbaa ọgwụgwọ afụfụ, asị m chi ya bụrụ gị isi ike. Obodo gbaja egwu. Let there be open door in your life. Gbaja ekpere. Let there be open door in your life, in your family, in your business. Afịa gị niile mechiri emechi. Taa ka afịa gị bido gaba. Business gị mechiri emechi. Business gị ebido gaba. Business gị mechiri emechi, ọ ya ebido gaba. Business gị ebido gaba. Business gị ebido gaba. Nwunye na-abụrụgo nke gị. Connection abụrụgo nke gị. Ịbata Ọ bụrụ na ọrụ n'ebe ga na-ewetasi ego, ọrụ gị ebido wetara ego. Ọ bụrụ na ọrụ ga na-akwụ Onye ụgwọ, kere eke ọrụ gị ebido kwụwa ụgwọ. Ọrụ gị Onye ebido buru isi kwụwa ụgwọ. ọrụ bụ Otu ụzọ. a bụrụ otu a ka Onye ya dị. na-esiri Ife ike ọjọọ abụgo n'ebe ị nọ. Ife ike abụgo n'ebe ị nọ. Ife alịrị abụgo n'ebe ị nọ. Asị chi gba olu gị ọgụ, bupụrụ gị ife ike, bupụrụ gị ife alịrị, were gị ogologo ndụ, mepere gị ụzọ, ka ife ọma mebe n'ebe ị nọ, ka ife ọma mebe n'ebe ị nọ, ka ọnụ kwuru njọ kwuo mma n'isi gị, ka ọnụ kwuru njọ kwuo mma n'isi gị. Credit alert, credit alert n'isi nwoke, credit alert na bank nwaanyị, credit alert na account nwoke, credit alert n'ihu na azụ, credit alert. Ndị niile chefuru echefu, anyị echeta gị, anyị echeta gị. First